nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụ m eyi ụmụnne m biko ndị m tụrụ bịa taa wụ single mothers. Yes, ọ bụrụ na ị nwere nwa ma gị na nna nwa ṅụ anọzi ha ịlụgharịala di ọ ịlụgharịbeghị di mana nwa ahụ gị na ya nọ under you, nna ya gị na ya nọzi, biko eji m Chineke nnarịọ tụruo ntị n'ala n'ihi na asa akọruo ekeruo na ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akọ. Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m na m biko na m lee ya akụkọ n'ugbo ene were ya gbotowara my audience, werekwe dụọ ụmụnne anyị ka ha nwee ike mee the right thing n'ihi na ọ dị very very important na m yuzo story ya as a case study. M si okay, ya gaa n'ihu sị m na ya dị 19 years mgbe mma ya bịara dị ime, tọrọ mpa ya na igbu ime dịrị ime mụọ nwa nwoke na ya nwere step brother now dị very young, always very young boy, very handsome, nọ ya wụzi pet of the house na mma mụrụ ya gboro ya la na ya etoro hụ na ọ naanị mma ya ka ya nwere erute aka ebe 5 years ụtọ ụmụaka na-ajụ ese nna ha, ewetawa aka 7 years jụọ mma ya maka mpa ya kwana mma ya si ya dasị na papa ya rejectri ya mgbe ya dị ime na mpa ya si na enweghị eji ma ya ma afọ ime eme na ya mụọ zụrụ riri na ya alaiki ya ịlụ ya na ọhụụ nwa ya ka ya ga-alaiki na ọhịa mpa mụrụ ya gwara ya na ọlụkwanụghị ya ịhụnanya niile ọ gwara ya na ya ọ hụrụ ya n'anya oruzie mgbe afọ ime chara na mpa ya reject ya mee ya abandon, depression gara igbu ya. Kọwara ya akụkọ ihe ọ gabigara na otu o si gabige ihe a na-awụ side kemme na ọwa ụmụ akụkọ a ka ya jiri too ka ya wetara aka 8 years mma ya lụọ di, lụọ another person, lụọ di kpọrọ ya lakwuru di ya. Nwaanyị mba nnọọ mza ya sị m that she couldn't ask for a better father, na this man ewere ya mere nwa mbere mere ada ya nwa n'ihi na mgbe mma ya lụrụ the man ọmụhụ nwa ngwa ngwa mma ya mụrụ mpa ya nwa nwoke, the man ewere ya mere nwa were mere ada tiga ya n'ezigbo skuul kpọtara ya ticha ga na-akụziri ya ihe n'ụlọ. Mpa ya bịa na ọgwa ya si na nwaanyị macha mma ọ gahụ skuul kpara n'aka tụkwasịrị ezigbo ọzụzụ na mma ya lara n'ihi na nwaanyị mba nnọọ mza ọ si ya mara mma na nwaanyị mba nnọọ mza ya si ya mara mma na emechara ya ga-esendịrị m pikchọ ya. Ụmụnne m o mechakwara send ya pikchọ nwata nwaanyị kwuga ihe ọwụwụ ụsụkwụ chai. O nwere ndị e nyere mma Chineke nwere ndị ọ na-ekecha tee ha mmanụ ha ama mma ọwụdo chais na nwaanyị mba nnọọ mza na this man lụrụ mme ya mere ka ya ghọta dat na ọ n'ihi ya ka ya jiri lụọ mme ya mgbe ya na mme ya na-achịchị ọhụ ya like ya na ọ n'ihi mmanya mara mere papa ya jiri lụọ mma ya. Otu ige n'ezigbo skuul ihe ọzụzụ bịa welite aka weta aka 15 years mpa ya specifically anaghị eji hygiene ya egwu ọnọ na-agwa ya so nwaanyị macha mma ọ naghị adị ọcha na ọ naghị adị mma na ọ na-ajọ njọ na ụmụ nwoke na-aga na-agbara ya tete na ihe ọbụla mpa ya kwukwara na ya emedawanụ grabụrụ ya make sure na ya mere impress na ya machaghị mathematics na ọ mpa ya mere ya isi ya ji wuo chikobika na mpa ya kụzigidere mas rute mgbe ọrụ ya na-ekwegezighị ya ọ hayara ya mathematics teacher, a female mathematics teacher na ọ na-awụ mpa ya lọta mgbe ụfọdụ mpa ya lewe mgbe ya bịa robust wa tolitewe ukwu esoshiwa obi asoshiwa at the age of 16 ya dị plumpy very beautiful nwee height. Mgbe ukwu ya bịara rereshiwa mpa ya lọta ọ na-ele ọ ga-ajụ ese ma onye akụrụ ya ihe ya sị mba, eme onye bara ya mba ya sị mba, na skuul otu aka ọ ga-ajụ otu aka ọ ga-agwawe emecha ọgwawe si ya na ụmụ skuul ha dịka nwoke na ọrụ ha we destroy all those small girls ha na ha n'otu class and the reason na na-eji emeghị ihe ahụ nwoke nne na nna ya na-eji ha ego na enwere ihe ọla akaga ya sị mba, na enwe ihe ọ ga-ene idi enwere ihe ọla akaga ya sị mba, enwe ihe ọ ga-ene idi enye nwoke ga-enye ya na ga-enyeli ya sị mba, ya gwa esi ihe ọbụla wụ ihe ọ nidiri ọ rụgodo ego na ya ga-enye ihe weta nwoke ihe a nwoke a na-agwa ya gawa skuul ta ga-enye ego si enwe ihe ya hụrụ n'ụzọ ya laikiri were zụrụ ma make sure na ya dabahụ na temptation ụmụ klaasị mgbe ọ na-ekwu ihe mgbe ya na ebe 17 years
na ya chọrọ ile WAEC n'otu a ka mpa ya ga-eshi kpuchikputekpe iri ya make sure na ya kwụdere onwe ya. Mpa emecha gwa ya si na ọ bụrụ na elecha WAEC pụta ka wee virgin na ya ga-esend ya ala bekee, na ya ga-azụ ya moto, na ya ga-eme ka ọzọ ya elekere mpa ya. So ihe a niile mpa ya ebe ụjọ mpa ya na uhe ebe ụjọ because ya dị mbụ dị very stingy with mkpu n'ala na ya dị very very stingy na ya nwere ihe niile ya na-achọ and tire mmanya mara ya believe ya na-ahụta onwe na in fact onwe onye ruru irute nso even mgbe ya mara ihe enyi nwoke na enyi nwaanyị wụ na ya bịa naanị mpa ya ka ya mara because ọ na-enye ya ihe niile ya nidiri data ya ghọta dat enweghị nwoke ga-emenwuri ya na ọ wụta ka nwoke a si kwado ya o mechaa odige mme mgbe ụfọdụ echetara mgbe ya dị ebe 15 years mpa ya elewe gwawa mme sote nwa shi etege nwa bembem na okporo dịla ebe n'ime ụlọ ga-ele ma akwa ụmụaka akpọwapụ agwa ọjọọ musulu ha mma ya kpụrụ ebe n'ime ụlọ ga-echeke ya ọwụ na ya ka wụ virgin ọ pụtachiwa gwawa mpes na ebe niile ka nọ ratarata everywhere ka ọchịrị kpem mpa ya chiwas good gwawa ya sị na enwekwala ya nọketekwala nwoke ọbụla na ụmụ nwoke dịkwa aghụghọ ha na-aghọrịkwa ya chiwa. So ụta ka nwoke ha chikwagide ya lecha exam ya pụta Baiga University too wit izere ụmụ nwoke too wit izere ụmụ nwaanyị na naanị ihe ya mawu family ọgwụla mma ya na mpa ya na ọgwụla ndị ya trọstụrụ in this life. Na nwaanyị mba nọ Nza na ọ na-awụ ya nụ ụfọdụ akụkọ ihe ụmụ agbọghọbịa ụfọdụ gabigara n'aka their foster fathers, n'aka stepfather ha ndị na-awụ ha tụrụ ime ha a ga na-akọ abuse a na-akọ ke a na-akọ ejikwere tọrọ ime ejikwere tọ na ya na-awụ ya na ya bump into these stories ya tọọ na ole mpa ya hụ na ọwa na angel na ọ na-awụ ya n'ụfọdụ akụkọ ụfọdụ ụmụ agbọghọbịa na-akọ onye bịa sị onye lụrụ mma ha ejikwere molest ha o jikwere meke ejikwere tọọ ime mgbe ụfọdụ even ị ga-ahụ nna amụrụ nwa tụrụ ime nwa ahụ a na-akọ na nna mere nwa ya ihe ọjọọ dị otu a ya tọọ na ya ladies man ya hụta na ọwa na angel na enweghị shi this man ihe ọwụwụ a real father ihe anaghị emekwere na ya ọ dịghị ndị mmadụ bụrụzo ji ịhụnanya na ya ga-eji ịhụnanya tolite na ihe a na-agụ ya n'uri ya gafee asụ nwaka amaka ebe niile nwaka amaka ụmụ nwoke na-ama mba ụmụ nwoke na-edistọb ya naanị ihe eji wụ n'aka ya achọghị idisappoint papa ya ọ na-ara ya ahụ ugbo ya sị mma ya ga-echeki ya. So na mpa ya one man ya na-atụ ụjọ ya nwere respect for even though na ọwụhụ ya mụrụ ya n'afọ ya na otu a ga-esi Baiga mahadum lejam Baiga mahadum gụchakwana pụta with good grades ya gwa mpa ya ga like ime masters ya abroad bido nyụọ ashwara mpa ya rewere mpa ya because ya na wahala mpa ya ahụ ihe mewere ihu highest ihe ahụ ya ebe emehụrịhụrị ya 3 days o kwerele ya bido imehụrịhụrị mee 3 days ọ nakwa agwa esi mba na ya agaghị ese ndị ala bekee as a single lady na ndị ka na ala bekee itute di nara ha anụghelu ụlọ bịa tụrụ di a na-eshi n'ụlọ tute hụ di emejiwa akwụkwọ so bịawa ala bekee na itute di ebe ahụ na ọ na-enyecha ha nsogbu na ọ ga-anọ n'ụlọ ngala na ya lụọ di ya nwere ike sọpọt ya na di ha gawa ala bekee ma ọ bụrụ ma ya nwa naanị ịgawa ise ndị ala bekee mba ya mega ihu nwere bịa ghọta na mpa ya dị serious na ihe ahụ kwuru ya forget ya chukwu emere ebere mgbe bịa na manage. Na nwaanyị mba nọ Nza na ya soro enyi ya nwaanyị gaa traditional marriage nwanne ya adanne ya na dịga na cosmate ya na dị na mma adanne ya gbaga nkwụ and onye bịara ịlụ adanne shi ala bekee elo ma friends ya ha shi ala bekee elo then enyi nwoke di lady ịlụga di enyi nwoke di enyi ya nwaanyị ugbu a na ya na ha dị force soro enyi ha nwoke lọta Nigeria bịa idute ịnọnyere ka ọ lụọ nwaanyị. One of them gbugere shirishi ebe enyi ya nwaanyị ugbu a nọ the other one akụrụzie na nkụrụ the other one onye nke ejizi ya n'ọrụ ọ dịzi too serious bido gwawa ihe ọ na-eme na Canada jinwe na actually na enwe nwaanyị ahụ hotere ya like hụ dịgele hotere ya lọtara na ọwụ ya chọrọ ịlụrụ nwaanyị at once mana ya like hụ nwaanyị hotere ya gwa ya sị na ha ma na-atabana na otu ha ga-eshi kwere ya yororo m otu ihe ogbugbo ya kwere ya yororo m na ha ama ya amaghị ya mapụtakwana ihe ọmaghị agwa ya makwana ha agwa ọsị ya na ya ga-anọta na at least anọta 2 weeks ka ya na abụọ na ya laghachi ya ekwuwe na ya nwere pepa ya anytime ya chọrọ ịlọta ya ga-alọtakwa na ọ wụta ya na ka ahụ shiri bido kpawa ka ha gachara datin nakọrịta nọmba ọnọkwanụ 2 weeks na ya na-ekwu ha na-akparịta otu obi na-asị agwa mpa ahụ na-agaghị aṅa ya because enwebeghị ihe mewere ya na-agwa hụ this man bụ mpa ya nọrọ nga ana sị mpa ya na o nwere ihe ya chọrọ ikiri mpa ya sọ dịkwa na mma wee ya bido gowara ya ọsịa ka ya hụ the picture the young man we were picture the guy ji na the guy mara mma nwere height top na ọ mara mma nwede ọwụ na ka ịdị good looking na ọ pasịrị ebe ahụ mpa ya elewe si ewerela anya nwoke na-eji ele nwoke ibe ele ya na ọ dị mma
na ọ dị nnọọ mma na ọsọkwala ọsọ nwere akwụkwọ ya si yes na ọsị nwere akwụkwọ ya sị ha good na ya na ya abụọ kwuru wetawenụ mgbe ọ lọtara n'ọzọ dị serious ọ bịa hụ na ya nwoke ma ibe ya bịa hụ na mpa ya nye na approval obiọma kpaa ya na nwa mba nọ mza na nleze ihe kpatara na ya ejiri kpe m ihe na ụgbọelu ya kpụrụ m na this guy si ya ga-elọta n'Ista bịa eme ihe ishie gba nkwụ mee wedding gatire ya akwụkwọ kpụrụ efetewe na adịdịrị dị ịlụ nwaanyị dewe na Naịjirịa na mama ya mma mụrụ ya aga jam somebody onye obodo nna ya onye obodo papa ya ebe papa ya shi ọ gwara na ya dị obodo pụta gwa ya sị mma ya kwuchasị ya amaghị ụlọ exactly ụlọ nga nna ya shi nna mụrụ ya shi mma ya jam somebody shi na that village ọ dị ka ha ma onwe ha mma ya gwawa the lady na ndị dị nwa ya shi ala bekee eloje na ya atacha na ahụhụ na Chineke na-echetele ya ka mma ya gwawara this woman this thing gwawa ya dasị na na ya azụchana na Chineke etere ya aka mmanụ n'ọnụ na ndị dị nwa ya na-eshi ala bekee dọkara bịa onye anụ ntụrụ okoro ya sị onye obodo nnebe nna ya shi asị nụrụ nga na nwoto shi gị meetie biological father ya gwa ya sị lekwe this lady lekwe ihe ya hụrụ ya taa lekwe ihe o kwuru mpa ya sị ya na ọwashi gịnị ka ọ na-akọ otu a ka mpa ya shi ma zuo shishi ọ bịazighị bịa na village ke mama ya bịa jụọ ese n'ihi na ya ga-agwa m ihe kpatara na uji omeghota o bido manwụ shishi werezie jụ nwa anọ kọrọ datin na oji nọmba mama mụrụ ya si yes ya were fon nọmba mme nye mpa ya ekwe ha akpọ mma ya ihe o meziri traka were polisi traka dị fon nọmba abịa mata ụlọ ha ebe ma mma ya ma mpa ya na ugbu ma ya onwe ya ebe ha bi ụlọ ha abịa mata ya otu a ka ya nọ one day across the street ka nwa mmanụ nọ nga na-eche na ịga na-eche baden o mechaa na inquiry ya jụcha ajụjụ ya na-echizi na the gate pụta ka ya gaa somebody akwụsị ya kpo ya aha ya tọnụ ọkwụsị ya ọjụwa sakwa ya nwa nwaanyị rote ya si yes ye lady man na enwere something about him na ya na this man ha n'ishi like the man nwere height ye lee ha ya anya again na mkpụrụ anya ya rịrị anya ma elewe onwe na miro ya na-ahụtụ striking resemblance ebe this man bịa akwụkwọ onye ọbịara jụ ese directly wu mma ka o were confirm ọ na onye a na-enekwu onye chọrọ ikwuru na-ekwe nwa nwaanyị rote ya si yes ya lee ya connect ozugbo enwe ihe magnet ya nụrụ nga ya si yes ọsị ya biko na ya ga-ala keke na ya bụ ọkwa okwu na ya chọrọ ya na ya bụ chọrọ inwe discussion ya jụọ esi amanụ ha onye ọwụ ya sị na ọ na mere odu nga aka ga na-enwe discussion ya sị ya ka aga ebe zoro ezo ebe n'ọma nọ nga na ọ just nye a few minutes ka ya na ya bụ discuss na obi adịghị ya mma the man agwawe nọ ya nwa biological father ya nọ ya tụrụ ime ya ele ya si before ya ekwe na ya suspect ya le na otu ochie kwụsị na otu ọ dị ya si even ya onwe ka ya jụwara na ya nwa nwaanyị rote na ọ ka eji mezuru iwu mgbe ya hụrụ ya na ya nụrụ ushi ọbara ya na ya chọrọ ya in fact ya contemplate ga ma ya were police ga-eme mma ya arrest na ihe o mere ya jụọ ese gịnị ka mma ya mere mpa ya gwawa ya sị na ya ma na mma ya kọrọla ya na ọ jụọla mma ya ese papa ya na mma ya gwakwala na ya si yes na mma ya gwala ya mpa ya si ya thank you na ekelere first of all inye ya time inyegodi ya listening ear na enwe onye ọ ga-awụrụ ọ gaghị atụpụtara ya ọnụ n'iwe na ka ya kọrọ ya otu ya na mma ya shi mata kọkwara na ihe kpatara nọ o ji ha ahụhụ onwe ha tiri ngala ugbe na ọha rute ngala ọha na mama mụrụ ya mma ya wee enyi nwaanyị nwunye ya na ya bi today ya lụkwara nọ mụchikwarala na ọmụ na mama mụrụ ya wee enyi nwaanyị nwunye na ya na nwunye ya yiga nwunye mee mma ya introduce na sọwụ enyi ya nwaanyị ya respect kwanụ the fact na ọ wee enyi nwaanyị nwunye ya na ha abụọ dị n'ezigbo mma na ọ na-abịa mgbe ọ sọrọ n'ụlọ mma ya na-abịa n'ụlọ mgbe ọ sọrọ la mgbe ọ sọrọ na ọ bịa na nwunye ya ga-akpagide nkata mgbe ọ sọrọ ọla mgbe ọ sọrọ ọbịa na ruo mgbe ya chọrọ ịga eme ihe isi nwunye ya ga nara list o sogwe ọ nọ present mgbe ya gara ga kwụọ ụgwọ isi nwunye uwe enyi ya nwaanyị that very day a na-aga ime wedding if to the wedding day abalị ga-ehu echi ya na nwunye na-agba akwụkwọ onye ọbụla ụmụ okorobịa friends ya bịara friends nwunye ya bịakwanụ onye ọbụla ṅụọ party the last party akọrọ na onye ọbụla ṅụọ na mmanya ya enweghị isi mmanya mama mụrụ ya awụghị onye mmanya ọ naghị aṅụ mmanya
mgbe e bidoro ịṅụ mmanya na ọsọ ya isi enweghị isi ya na-aṅụga na mmanya ekweghị aṅụ mmanya mana ya nwa ṅụtụrụ frens ya ṅụ ivu nwunye ya ṅụkwara. Nwunye bụ onye kwugena na enyi ya nwaanyị na-aṅụ mmanya, ọ ṅụọ mmanya na ugbu a naghị onye ọbụla ga-achịgbu onwe nga ọ ga-edisgrace onwe. So onye ọbụla na-achị kpatara na mmanya jiri ọṅụghụ mmanya anya ya declare. So ya ka ya gawara na restroom ka ya ga offload na ịmara na ọ mara na nwoke na-aṅụ mmanya na-anyụfụtụ mmanya ebilie sụrụ ya nọ na toilet anyụga mamịrị oshi na azụ gụrụ ya eche na nwunye mmanya nọrọ nga shiretaraza shetuo kwụrụ ihe eji wụrụ nwoke kwụnye n'ọnụ ṅụbade ọ nọ na-ịṅụ ya mgbe ya na-eme tụkpugharịa gbughige nwa azụ eshi n'azụ sịrị onye isi mmanya onye ṅụrụ mmanya na ya na mmanya adobiri otu aka from azụ nke ndị bekee kpọrọ dọgị na ọ wote ihe mere n'abalị ahụ shiri mee anya mgbe anya bịara gbagbo hụ ya ghọta ihe mere gbajemekwe gakọrọ nwunye silekwe na ya arụtụla ala pụọ izelu na olele na echi uwe dị na ha na ya gaghị keep the secret na ole ihe mere nọ ihe ahụ ewute nwunye n'ihi na nwunye ya mana ya ṅụrụ mmanya ihu nwunye ṅụrụ mmanya frens di ya ṅụrụ mmanya na ọ wee enyi ya nwaanyị ka a maara asonye na-anaghị aṅụ mmanya nwụkwanụ mama ya na ugbu one mụrụ ya taa. Mgbe nwunye bịa gwa ya kpọọ enyi ya nwaanyị na fon ụgwụkwana mmanya si ahụ na ihe o mere na ọ gbalịala mana ọ gaghị egbochikwe this wedding na ya hụrụ di ya n'anya. Ha gaa n'ihu the next day gbaa akwụkwọ mmanya ekwezi ha abịa ọ sị na ọ na-ekele mụzi dat na ya nwa fọsụrụ ya wali ya fọsụghị ya fọsụbe nwaanyị bifọ ya fọsụdebede mmadụ rie ihe na ọ chọghị iri ọfọzikwa ịfọsụ nwaanyị ihe echiche na-abatabe n'ime kemgbe nne na nna jiri mụ ya na ya mara mma nwoke na enwe nwaanyị ya na fọsụ ya fọsụbe bifọ wepụkwana nwaanyị ya gakwuru ọjụ ya reject ya so ya hụ enyi dị fọsụ wa mmanya somebody na-aga ịgba akwụkwọ the next day fọsụ were enyi nwaanyị nwunye fọsụ otighị mkpu enweghị nọrọ ya ka otige na ihe ajụjụ nwunye ejuga so di ya fọsụ ṅụ itipụta enwe onye hụrụ gị imechi ọnụ ka ọ mara selotepụ n'ọnụ onye ọbụla bịa dama even friends di ya a na-eblem ya a na-eblem na even enwere enyi nwoke ga-edie like gị mmanya bịa mitie ya nwa mana ya gwabeghị mmanya sadị mama enyi nwoke nsọ like ya but because of ihe ahụ mmanya mere ihu na-ekwezi ya ọ gbalaga meziri na o ji ọnọghụ present the next day ya na nwunye enwe enyi mere wedding. Ya ka ya na nwunye ya lụcha nwunye ha lakpuru 2 months after mmanya kpọọ ya na fon na ya dị ime ya etie so na ọ dị ime ya sị na ya ọbịa ha surprise na ihe ọgwaga ya wụhụ ihe ya ga-asị how come na ya ma na ya na ya bụ nwere very big mistake ha mere na ngwanụ na ele otu ha ga-eme na ele otu ọ dị ka ya nwee ike chọtara ya ụlọ mee ka rearrange discuss ọkwa ya with nwunye ebe nwunye dị aware of ihe mere so ọnụ pregnancy ọ gaghịkwa hụ ọ gaghị adị surprise ka a chọtara ya ụlọ ka a mara otu ọ ga-anọ ka ọ mụọ nwa ahụ n'udo. Condition na mmanya wetara wụ na ya divorce nwunye ụkwa na enyi ya nwaanyị bịa lụọ ya jụọ sị nwa ya ga-ejikwa na-eme ihe dị otu ahụ ọ gwa ya sị na ọ condition ya ga-eji emeta erute nwa ya nso ma ọ wụghị ya ma ọ bụ na ya ga-divorce ke ya na ya bi na ya forget ya about ke ya ebu n'afọ ya file n'ọwa egwuregwu ya na-akpọzi ya ọ naghị aza ọ blọk ọ ya mechazie ndị nọmba anaghị aga ya kpọgidere dat nọmba kpọgide ya 4 months ya naghị enweta na fon nwunye nakwa akpọ enweghị na-enweta na fon. By then o shile n'ụzọ mgbe a na-aga ịkwụ ụgwọ isi nwunye mara ụlọ ebe nwunye chi mana asị ndị hụrụ onwe ha na township nwunye ya amaghị ya maruo ya village so enweghị otu esi eturesiri ya ala village ka that part ka enyere ya nsogbu ọ ya ka ihe a na-eme 4 months 5 months ya anụghị from mme ya so onye mana ma ọ galaga ewepụ n'ụdị nwa ka o mechaziri mụọ ya na anọzi one day somebody sọ hụrụ ya somebody ma sị na ya hụrụ enyi nwunye ya ke that lady ya na nwunye na-adị na mma na ya hụrụ n'ime ahịa today na Idumota ahịa Idumota na ya hụrụ n'ime ahịa ha niile bi Lagos na ya hụrụ ya n'ime ahịa Idumota na ọ dị heavily pregnant ya tie so truly so this lady dị ime a na nwaanyị mba nọ mza this man na-akọrọ ya this thing ọ na-anya mmiri na-awụ ya n'anya bara okokokoko pọsọ ya mana otu esi asịwanye ya ndo ya in fact ya dị stopped mana ya feel ka na ihe niile this man gwara n'ọwa eziokwu mana ya amaghị ya ga-eme obebe ya gwa ya si ebe wele na okwu ihe ọ chọrọ ikwu ihe ọwa akwa ka ọ chọzi ịbịa bee ebezi nakwa ka ụmụ nwaanyị obempe ya na-ebekwa this man na-ebe hit na-agba ya obebebebe ọkwa aka n'isi chai obebebe ọkwa aka n'isi chai ọ gaghị continue ihe ọ na-ekwu so that na mgbe news ahụ bịara na ọ dị heavily pregnant ya baizie search baizie nwe ihe ịtụ inquiry ụta ga-esi mee marute mmanya marute village na o riri ya ego mana in the end ya tresiri mmanya gaa village ha mgbe erute na village ha nwanne ya nwoke ka etoro eke senior brother agwawe si na ihe niile ya nọ ngolugbo akụga na ihe ya na-akọ na ọwa akụkọ ifo
akụkọ nwa ebe na ọwụ na nwanne ya nwaanyị gwara dat na ọwụ na ọchị ịlụ ya o nyere kọndishọn ọ ga-eji claim nwa na ihe na ọhịa dịrị ya na nwanne ya nwaanyị na assistance now na nwanne ya nwaanyị mgbe ọ mụrụ nọ ka mara ma ọ ga-echenji mind ya na ọhịa ọ gwara efile na ya nwoke na ibe ya so ya gwaga nwoke ibe drọp chana onye ka ahụ ego si onye ya nọmba kọrent nọmba nwanne ya nwaanyị na-eyuzi ya si ya ga-emeli ya na ya agaghị enye ya nọmba nwanne ya nwaanyị without her consent na ọ drọpụ nọmba ka na ya na nwanne ya nwaanyị kwucha ọ si enye nọmba enye ya werekwe fon nọmba drọpụ ọra nwanne nwoke drọpụ chakwa nye ya ego na ọ jụọ nwanne nwoke nwanne mama ya today ya akpa aha nwanne mma ya ọ ya ka ọ lawara ya na-akpọzi dịka ya si ya nọmba enwetabekwa infọmeshọn na ya ka na vileji na akwụbe na ọmụọna ọ nọmụbe otu a ka ihe a ya shi na-akpọ akpụkpọ okpukpu ya mmụọ ya gwa ya na from mgbe ha jiri mee ihe ya target ya 9 months na ekwesịrị ịmụ dị nwa na-akpọ nwanne nwunye ahụ and amakwa n'ebe this lady bi na Lagos na o buru ibu ruo otu ụbọchị ya kpozie ka ya gwara ya sị ya na ya chọburu ịgwa ya destin mana ya amaghị otu esi agwa ya na nwanne ya nwaanyị mụrụ nwa ahụ anwụọ na nwa ahụ nwụrụ anwụ ya sị yes na nwanne nne ya ọ na ọ dị ndụ ka ya na ya abụọ ga ugbo ene ka etige mgbe a ga-ahụ in fact na ele mmanya na ya ga-alike ihe na ya na-ekwu ka ekwue n'ihu mmanya na nwaanyị mba na ịma mgbe mmadụ na-ekwu eziokwu ọ ga-alike ka ụwa niile nụrụ olu ya ka onye niile onye azụ nọrọ present mgbe a na-ekwu ya wee eziokwu because ihe ọ na-akọwa eziokwu ọ sị ya ga-alike ka ekwu ihe n'ihu mmanya na nwanne nwoke na nwanne nwoke gwara na nwa ahụ nwụọ na ya dị sorry na nwanne nwaanyị dị broken na ọ dị in fact na ọ dị disappointed na ọ dị broken in fact na ya na-ekpe ekpere ka ya hapụ ịlụzu nwanne ya nwaanyị ya ebe ihe ahụ ewute ya jụwa sị enwere ụta ga-esi sendara n'ihe ego na-eji ha akaụntụ nọmba ya na onye akaụntụ nọmba ka etire ya ego nwanne mma ya ahụ si sendara ya the money na ya ga-esend enye mee ka o ruo nwanne ya nwaanyị aka ya send ya the first money na-ele n'anya ka nwanne ya nwaanyị kpoo ya gwa ya na ya nwetara the money ọ na-enwetaghị ya ka ya dịkwanụ shọ na ego ya nyege na onye nyege ego na oruge ya hụtahụ thank you ya ahụhụ ahụrụ ya ego ya send ego like 3 times ya anụghị olu mma ya anụghị from this lady ya feel na this man na o ghere ga-emecha mgbe ụfọdụ bịa gwa ya na nwanne nwe eji ha as a result of ihe ọ gabigara n'afọ ime na o nidere ego mana ọ chọbụ ikwuri o nwetacha onwe na ọ ga-ekwuri ya send kwa ego ya send ya 4 times good amount of money na ọ dị verifiable na ọhịa ego send from bank to bank na ya ga-eprove onwe ya ga-aga bank provide the statement of that transaction na ọwụ ihe ha ọ gwara ya bịa mgbe ya nọ na ya naghị anụ from the lady nwa nkwanụ kwesịrị ekwesend gị ego jikọ kwesịrị iwu the reason ekwesend we ego ma gịnị asị nwatakịrị ọnwụnwana na ego nye send gaziwe ego mma ya ga-eji ghọta onwe ya da ego ọ ga-eji lekọtata onwe ya bịa ma ihe ọ gabiga ka even though na ọwụhụ 40 ya send ya 4 times ihe ahụ eshota ya kwụsịzie isend believe na nwatakịrị truly na ọnwụnwana ele na ebe etu dis gị agaji na Lagos ebe otu nne ka etore aga-ele anya n'ihu tọrọ ya ụdịka ashin ya wee na ọwote oshiride na ya nọzi last month somebody ma ije ya na mme onye obodo abịa kpọọ ya si na ya hụrụ mama ya today na mma ya si ya dat na ya efiliri na ya agaghị ebuli dị ibu na ya ebucha na nwa ya ahụ ndị di ya na-abịa mgbe na-adị anya from ala bekee ịbịa doren na onye richa onye mechaa ya erie ya si the woman osigere the woman ekwugharị ha again ya jụọ the woman sị le side ebe ọ hụrụ the woman ekwu mma ya gwacha the woman were phone number enye sị na ya ga-like ime invite na ndị di nwa nwaanyị zochaghala gbam na ha wụchachia na ya ga-eme invite ka ọ bịa na ebiko emekwele ka ya nwa mara na ihe nwaanyị shi village ha na-enwe ụtọ ga-eshi n'ụdịrị ihe meshọn ọ bịa gwa ya na werezie phone number mma enye ize ọfụ ikpewazi akpewa naanị ya na Chineke nna m otu eshiri mee wute nga n'ugbo ya na with good information n'ọhịa ya sị ka ya gwa ya na ya nụgide dịra ya azụ na ya bịahụ because of ọ chọrọ ịlụ di and ya bịara ka ya hụkwana the man kelere zụrụ nwa ya rezie nwa ya kelekweni ya n'ụdị ọ pụrụ iche mpa ya ekwugide ihe ike agwụ ya etigharịa ha dị meeting si ya ga-like ka ihe niile ọkọrọ nga n'ugbo ya na ya nna ihe okwuru ya ga-like ka ihe na ọkọrọ nga ka mma ya nọrọ present ka ekwu hekwe ya ka nwaanyị mba nnọọ ọ ya ka ya larutere gwa mma ya ihe n'ugbo kwachara mma ya everything gwakwa mpa ya sị chai na ihe a ka otu oshi kọrọ ihe awụrụ otu ihe a shiri mee na ihe mpa di mma ya kwugesi nga ya nọ na-akọdesi nkesi ya kọrọ n'ihu the man kọrọ mma jụwa mma sọs na ọ gịnị mere mpa lekwe onye ahụ talekwe ihe this man kwuru foster father ya gwawazie that na ọ bụrụ na ihe this man wepụtara ọnụ kwuo otu oshi kọ ya wụrụ otu oshiri mee na ọ dị had fault na mma ya onye mere mistake very big mistake na mkpanote mma ya shi ekwuge emeghecha na ọ chọghị ịhụ the man because ọ ma na ọ tọgashi so na ọ wụzi foster father ya kwuo onye si ya ga like meet the man
na ya kpọọ ya ọ ji nọmba ya na ya kpọọ eme invite ka ọ bịa ebe a na ya lewe the man lewe this man lewe na-ajụ Chineke na ụdị mmadụ nwoke ka awụ ọ ya ka ya kpọrọ mpa ya nụtara biological father ya ka ọ bịa buru moto bịa na o megakwa ọfụma agụrụ gakwa ihe ọ nọkwa ọfụma buru moto bịa mgbe ọ bịarutere onye wekọmụrụ ya ọfụma wụ foster father nabatacha mere ya ọjị mpa ya bido bewezie akwa ahụ bebe ntụrụ ka ewe akwa nụrụ ihu mma ya na-agwa ya dat na Chineke ga-punish ya na Chineke na ga-agba ya punishment ruru n'ihu mma ya ka ọ gwagazi mma ya ke n'ihu foster father ya na ihe o mere ya na Chineke ga-judge ha abụọ ya ekwekwekwe ya ebe bilite gụrụzie foster father na ekelere ya ịnabata were nwa ya mere nwa zụọ ya wo this big lady ọwụna zụọ ya wụrụ onye wo full grown woman na ekelere ya na ya sị ka ekele na ya amaghị otu esi ekele na ya bịaghị ikele mụrụ nwa ya na obiọma dị ya dat na nwa na ọ dị ndụ na obiọma dị ya dat na at least ya nwere nwa na ọ bụ eziokwu ya batara very late na ọnwa anyị agbachiri ụzọ gbachi ihu gbachi azụ ya na nwanne nwoke aga ahụ ihe ọma na Chineke nna ga-abụ ya ọnụ na ya ga-eji polisi eme ya arrest na ọzi foster father ewe onye gwegasị ewetu obi na nwebe ihe mebiri emebi n'ọnya mmadụ na-emere ibe every mother should be a mother to all and father to a father to all ịhụ nwa needri help needri ọzụzụ gị nye ya ọzụzụ ọnwụ it doesn't really matter onye mụrụ nwa na ọ dị welcome anytime any day ha abụọ nụrụ nga anọ mma ya na-ekwu na ọnwụ ihe enyi ya nwaanyị gwara kwuo na ọnwụghị otu o shiri mee na ọnwụghị otu na foster father gbojaga mme ya si ejiri nwayọọ baiga n'ime ụlọ na ya achọtaghị ihe ọnụ ga-akọga na ya baiga n'ime ụlọ ya fasị achọzi n'olu ya na ya banye n'ime ụlọ ka etiriti okwu a na okwu a na nga ya gbara nọ na ọ dịla enough na ya achọzi o jiri nwayọọ baiga na bedroom ga ebe ahụ gaga nọrọ ihe a wote ihe shiri tere now ndị di ya na-abịanụ foster father agwawa biological father na ya ga-ala ka o receive ndị ahụ ka ha dị mpa ya jụ na ọwụ ya nwazụrụ na foster father na ya eke nwa ahụ na eke ya dị nara rie ya eji ikekere aka ya ejiri mụ ya sị nna ya biological father na ya na-ere ya the whole right na ya kere ya dị ya nara ihe niile ya rie ma as long as na ga maintain the relationship ya chiri kwuru ada ya nwaanyị ya chọkwa na ikwuru ya that family relationship ka ọ nọrọ n'ọgwụla ihe ya chọrọ na enwe onye ya na-aga ego enwe onye ya rịọga ya bịa ya nye eke ma ọkọ ọzọ nọ naanị the joy that na ya nwere nwa agbọbịa ahụ ote nwe nwa ya dị ndụ n'ozuorele na ya kwa ya dị indebted to him forever till ya nwụọ ya ga-echefu mmadụ dịka na ọ ghọta ihe na ugbu a na ndị di ya na-abịa and mpa ya si enweghị ike mpa mụrụ ya si enweghị ike no na na-eme na ya nwa ga-abịa ya ga-anọ present that day mana ya ga-ala ka eme ya n'ụlọ nwoke zụrụ ya na onye zụcha ya erie na ụdị two men eme na agree even ha awọla friends ha na-akpọrịta nọ ha akpọ na mma ya wụzi onye gwagazi mpa ya dat na ọ bụrụ na mpa mụrụ ya bịa n'ụlọ ya bịa that marriage na ya divorce ya in fact na ya nwụnyụ anya na-eteretinezi mpa ya and ọ ma na foster father likiri ya the man likiri mma ya no ya na-agwa ya agwa na mpa ya na-agwazi ya na ọ like condition ọ na-ewetakwana anaghị efevọ ya na kwa weta ochi wege condition na ọ bụrụ na divorce ya enye nwaanyị aga ahụ nwa ka ọ hụ na ebe ọ landere today na ọ bụrụ na this man aga abịa nọrọ present mgbe a na-alụ nwa even though na ọ sị ihe niile mee ya ebe na ọ bụrụ na ọ bịa na ya ga-edivorce ya na ngwa na ọchị divorce ya ngwa mma ya fụrụ ntutu ya were mmiri nọ na kọpụ ṅụọra mpa ya isi na ole mmiri na di ya ahụ nna nwa ya nọrọ present echi a na-eme ihe isi nwa ya na ihe ga-eme ka ya hapụ ya na ọ dịghị na dị ihe ihere na ọ dịrị ya too much na ọhụbe ndị na-eji polisi agaghị etu bebi mama ha na ebe o buru nwa ya n'afọ ga na olee efọt o mere iji tụọ ya ọ naanị ya na nwanne nwoke kwuge pete na ojike na ọwụ ihe mere na okwukwele dat na ya ṅụrụ mmanya na onye ọbụla ṅụchara mmanya ifu ihe onwe ya na ya ṅụrụ mmanya na ihe mmanya kwuge bana ọnụ eshigeghị ike mmanya mpa ya na-ebe na mmote mpa ya shi na-ebe n'ọzi foster father gwagasị na ejide n'onwe puul onwe tugeda na obele ụdịkakwa ahụ na nwoke ihe na-eme bikos mmanya ṅụrụ iyi mmiri nọ na kọpụ ya ejie mpa ya si na ole na this man nọ n'oche nga nwa bịa nga alụga nwa ya nọrọ present bịa obodo ebe ya lụrụ di na ọwụdụ n'ụlọ nna ya ebe ya lụrụ di na ebe ọ ga-abịa ma ọ bụrụ na ọ nwanne nwoke zụrụ ya ọ nwanne nwoke ka ga-edi ọ mgbe ọ ga-abịa mana ihe ewe ebe ya lụrụ di na ọnwa abịa that place na ọ bịara ịnọ present na ya ihe ga-eme ka ha bịa divorce ya na ọ dịghị na ọ tara ya kwa emale ịma na nwoke niile ka ga-akwa ga-elewe ya daru ala ihe foster father emezi gwazie sidat na gwazie mpa ya na ya eme na ihe Chineke si eme na ke fụrụ afọ na ofozire na ebe nna nwunye kwuge ihe dị otu a na ya ga-alaki ka nwa o ji aka kezie ya dịka ndị di ya bịa ka oke nwa ya dị ka ya gwa ya dat na ka ọ ma nke ọma hụ nka na ebe ọ raghị ahụ afọ gaghị ụfụ na ọ chọghị ka ọ bịa ndị di ya na ọ bịazile ebe nna ya bịa n'ụlọ nna ebe ike nwa ya dị na a ga-eke emezi ihe ahụ n'ụlọ ya na ya nwa ga-abịazi nọrọ present ka oke nwa ya dị n'ọzi ebe okwu nọ na nwaanyị mba nọ
mma ya mawuhu ọ gbarịgazi agbarịgo mazi what to do. Confusion, ọ nọrọ na-atakwu, ọ nọrọ na-aba, ọ nọrọ na-aba ọ nọrọ iwe na ọnụma na-eju mechaa kpoo ya sa ahụhụ niile ya tara ya otu esi buru ya gbarịgodo ntili ya lụta di ọ ya alụhụ di n'ugbo ọ ga-aga nọrọ boast wealth ihe niile na ya boast wealth ihe niile na ya nwere otu ya si lụta onye dị mma na-akpaghị ya agwa ọjọọ na otu ka ya ga-esi akpa ya agwa ọjọọ ihe mma ya ga-ekwugide ya gwana mmesị nwere ihe niile emerenụ ayọ na ọna ya amaghị n'okwu ọnụ na-elene ka ya pa na mmadụ ụmụ nwoke abụọ na ọ ya nwa nọ in the middle ịpụgo okwu na-awụ my foster father my biological father kwesịrị nọ present ya gwawa mma ya si ya mọmị na okwe ihe nọ dị nakwa otu esi ka eji alụ di na nwunye onye ọbụla lashia na ụzọ ebe okwu nọ na biological father ka n'ụlọ ka ga nụ eke ya di and the foster father they very happy, they very very happy. The two men they are getting along already and ihe mma mụkwara no mpa na otu nwoke ahụ mụrụ ya na a young boy ọ galitatwala isi so na nwere akụkọ nọ gbotowere ya ụmụnne ọwụ na ewe single mother like her mother na ọwụghị kpọrọ nwa gbapụ ọsọ ị nwere right ịkọrọ nwa ahụ ihe gabigara mana gị na-akọ na gị kọọ nke wụ eziokwu n'ihi na ịtọrọ nwa ahụ ashị one way or the other ha ga-efi ọ dịka locket ọ dịka lock ma nwa ka ị ga-etutekwe nne ha abụọ ga-alọk kwa together na ọ nwere ịtọrọ nwa ahụ ashị gwa ha eziokwu one way or the other ọ bịa mata nke wụ eziokwu ya bịa dịzi ka ahụhụ niile ịtara lara n'iyi na ọgụnwa chọrọ gịnwa choose the life you lived na ọgụnwa choose such suffering na ọgụnwa choose ahụhụ ịtara while ịtara ahụhụ ịzụgide mmadụ rezigide mmadụ ya awọ mmadụ ọwụ ha sanwụrụ gịtacha ahụhụ a niile because of na ịtọrọ nwa ha ashị ya hụtazi onye ka na-enwe ihe ọ contribute na ọ dị innocent na ọgụnwa bụ the reason o jiri participate and the love will still be there knowing fully well na ọwụhụ fault ya so na iwere a single mother maybe iwe nwewu na onye gị na-emere ha ekwesịghị ha alụnwa or ya wụrụ na maybe the person nwụrụ anwụ na gị gwa nwa ahụ ikpọ nke wụ eziokwu yakwa na the man chọrọ ịdị involve ọ chọrọ iweta ihe nara nwa because ma ị nara ha taa echi tacha ahụ adọlecha o nwekwara ike bịa nwa ahụ bịa chọpụta na ịtụrụ ya shi na this man chọrọ ịdị involved na ihe gbasara ndụ ya na ọgụ nwa onye gbachinụ na ọ gaghị need ya ma ego ya ahụhụ niile ahụ tara elewezi anya nwa nka na ọgụ nwa chuzuru onwe nwe ahụhụ ahụ gwa nwa ahụ ikpọ nke wụ eziokwu gwa ya the truth gwawa otu mbịa nwa ya nata ibe ya taa baya mba nwa nga ọ maragodo nna ya ọ ga-ahụtakwa nga na ọgụ nwa gịnị ya bụ ọnụ the love ga-anọkwa dị ya enweghị ọ gaghị adị enweghị ga-eme ya dan ụfọdụ ụmụ nwaanyị bịa ha gwa nwa ha na nna ha nwụọla ọ nna ha jụrụ ha gaa lụrụ nwaanyị ọzọ edinanyere the pregnancy ụmụ akụkọ ndị a akpa onwe ototezie tomorrow because ọ ga-ajụ obi dị ikpe onwe ya apụ mgbe ọ ga-aga dati nkwanyere ga ama ọ ga-ala ka ị ga-elewe mpa ya anya n'ihu ka ọ ma ihe mere na o ji reject ya the man bezi ọkọwazie nke wezi ọ na-akọ ya sị na ya dịrị dị ịṅụ ya sụkpọ mma ka ekwue n'ihu akpọpụtazie ṅụ ya dịzi ka ahụhụ ahụ tara ọgụnwa chuzuru ịta data ahụhụ oles ke nwaanyị gụnwawo the mother the single mom ịkpọga nna nwa ṅụ weta support ya na ala azụ ọ chọghị support ọ chọghị because ụfọdụ ụmụ nwaanyị need support just that ke nwoke achọghị ịdị involved yes inwe proof of that still keep it nwa ahụ to gị ezi ahụhụ ịtara na nna ya ikpogakwa elekwe mgbe ị na-akpọ lekwe ihe ị na-emere na lekweta ije na-eshi apụgharịla ya ka ọ bịa nye aka n'ịzụ ya agba otu ihe aka mana nwoke sị na ọ chọrọ ịdị involve gị ide nwere ahụ na need ya na ego ya gwakwa nwa ahụ otu ahụ n'ihi na nwa ahụ tolite ka ahụhụ hapụ ịlala ha nwa ahụ tolite ahụ na mpapa ya chọlie agụrụ ịbịa dị involve tinye aka nye aka n'ịzụ because nwa ahụ tọchọghị ịma ma ịlụrụ mmanya ma ịlụghị mmanya ihe ọ chọrọ ịma ọ gịnị mere papa ya adịghị involved n'ịzụ ya gị wụrụ nwoke nọ ngalugbo ene nwa nwere nwaanyị tụrụ ime ife ile ga-ahapụrụ ya na akụkọ kọkwa akọ nwa ga-emecha mara nke bụ eziokwu ịmaghị onye ga-ebute gị n'ore tomorrow nwa nwunye gị na-eduga but be the father that you are all the very very important ụmụnne m video na-awụ naanị for ụmụ nwaanyị ji nwa ọwụ naanị for single mothers ọ dịkwara ụmụ nwoke unu lee akụkọ akọrọ nga n'ugbo nwoke nọzụrụ this young lady chapụtara ka ụtọ now ọ nwoke zụrụ this young lady na-akọ akụkọ a ihe niile ọ kọrọ enweghị shọs this man kụkọrọ aka ebe ọ nọ enweghị shọs this man hụrụ ya like ọwụ ya tụrụ ime ọwụ ya mụrụ ya imecha gị irie ọwụghị onye tụrụ ime ọwụ onye zụrụ nwa ka a na-ekwu okwu ya ọ dị very very important ịnụ ngalugbo ene enwere nwaanyị rụ nwa agwa ya masịrị ṅụ mana naanị ihe na awụ ime gị na-arị aka n'isi because of a single mother ọ ikekwe ịlakiri ya ịlụbata ya echi mana ahụṅụ kpoga nwa ya oku ahụṅụ na-akpọ nwa ya nwa ahụ okporo lakwute ṅụ nwa ahụ ị ga-eji mere nwa ahụ ya kpoga n'oku biko nụgharịkwa n'ihi na o tozuo topụta ihe eji mmadụ eme mgbe a ga-ene dị mmadụ ka ọ ga-ama na
ịkparala ụgwọ ọrụ. In fact na ihe imere ya wụ ihe ụnụ agaghị bond ihe ha wụhụ bond. Enwere bond na-anọ n'etiti nna na nwa. Iluzo because of agwa ọjọọ ịkpasara nwa ahụ nke naanị ya ma naanị gịnị ya abụọ ma. Mgbe ọ ga-etopụta mara na ihe mere na ọwa agwa ọjọọ ịkpara ya agwa ọjọọ. Uru a na-erite na ihe eji amụ nwa dịka mgbe mmadụ gbadawara mgbe mmadụ kawara nka, that child will still be far from you n'ihi na ịkpara ya agwa ọjọọ. Mgbe akọ ga-akwụwazi m ụgwọ ọrụ ihe imere iji ihe emere nwa. Ihe ijiri emere wụ side chick, ọ ga-eplay ekwe dịka side chick. Mgbe ị nidiri gị ahụ ọ ga-agba. Ọ nwoke zụrụ nwa n'ụgbọene, biko ewuru nwoke nọ nga n'ụgbọene jide ahụ ha aka. Obere nwa kpengo dadi kpe ya nwa. Obere nwa ọnọdụ ya tiri na position iji mere nna wọrọ ya nna. Ị nwekwa right esi madam ị gaghị anọ with nwa mana mfu nwa ahụ ga-anọ n'okpuru nọ n'okpuru rufu nọ iji ụdị na ịnọ n'ime ndụ ya dịka nna ya wọrọ ya nna ya. Agala na sokiri wee gaga agbaja nwa ọhụrụ filie na opportunity gịza ọta nne na nwa. Here we seed or investment imecha ya return ya ga-abịara gị naanị gị ma investment ime gị. Ọ ngọ ha nọ n'ọnụ.